so ihe anyị nwere ikwu tata ọkwa unu hụrụ ihe awụ mpi ehi. Ihe awụ mpi ehi na n'Igbo as a whole, even ma n'obodo ndị Yoruba, nwaanyị ahụ eji ihe a. Nwaanyị anaghị eji ya. Ọtụtụ ụmụ nwaanyị ji ihe a anya isi, mana emeweghụrụ nwaanyị ihe a. N'ịgwa gị eziokwu, emeweghụ ka nwaanyị na-ejide ihe a were na-ekwu okwu, were na-atụ mmanya n'ana, were tụọ mmiri n'ana. No, emeweghị ya for nwaanyị, ọ nwoke. Ihe m ji wepụta ya awụ maka ụmụ nwoke. Ihe awụ mpi ehi bụ nke a. Ehi nwe nke a. Oke, gịnị mere m ji wee wepụta ihe a? Ọtụtụ ndị echichara echichi n'ala Igbo, enwere ndị echiri echichi ụmụ nwoke ka m na-ekwu okwu ha, mana echichi echiri ụmụ nwoke a, ma ndị Igbo anyị ụfọdụ anaghị akwanyere onwe ha ugwu. Ha anaghị akwanyere onwe ha ugwu. Ọtụtụ ndị tradition rulers n'ala Igbo ahụ akwanyere onwe ha ugwu. Nwaanyị na-agbasa ọkpa were anyụ mmamịrị ga-abịa okwe ya n'aka. Ịmakwa na arụ ka ọ bụ. Ịma na ihe onye ahụ na-eme, onye a na-ekogbu onwe ya, mana o ji egwu maka okwu a ga-ekwu wee kwe nwaanyị n'aka. Ịma na oge mgbe gboo, ndị okenye anaghị ekwe nwaanyị n'aka. Nwoke adịghị enweghị any right ikwe nwaanyị n'aka. Ona gịnị ka nwoke ga-eme n'ebe nwaanyị nọ? Nwaanyị bụ ikene gị, ihe ọ ga-eme bụ ohu n'apa, imetụ ya aka n'ubu, ikene ya. Mana nwoke agaghị ekwe ya n'aka. Mana unu n'anya, unu ahụ na ndị ahụ unu si na-achịkọta anyị, ọtụtụ n'ime ha na-emebi omenala Igbo. Echichi niile ma ejiji niile onye ahụ jichara, ọbịa okunitekwe nwaanyị n'aka, anaghị eme ya ma arụ ka ọ bụ. Onye a na-akpụtọ, ọ na-akpụtọ mmụọ nna nna ya, akpụtọ mmụọ ya, na-ekwe nwaanyị n'aka. Mana a ga-agwa gị sị gị na onweghị ihe o mere. O nwekwara ihe o mere. Ị ma na nwoke kwere nwaanyị n'aka, ị ma na that man ekwetuo n'ike nga ya. Nwoke ọbụla kwere nwaanyị n'aka, ike nga ya ka ọ na-ekwetu ekwetu. Ka m na-agwa ya unu taa ka unu na-amụta, ọkwa nwaanyị ka mbọ. Ihe mmụọ si m kwuo nkwuo, mmụọ na-esi m ihe m na-ekwu. Nwoke ọbụla kwere nwaanyị n'aka, ị na-ekwetu ike nga gị n'aka. Mana gị wa bụ nwoke nwere right ikwe obere nwa amụrụ taata bụ nwoke n'aka, maka ọ nwoke ka ọ bụ, ike nga ya ha ada ada. Beta ọ bụ ha nọ nwaanyị, nwoke enweghị any right ikwe nwaanyị n'aka. Nwaanyị wepụtere gị aka, ekwe ya sị ya na ọ na-emerụ ana. Uduru nwaanyị sọrọ ya bụrụ, uduru ego sọrọ ya nwee, ọ ga-akwanyere gị ugwu ma kwanyere mmụọ gị na eso ugwu. Gịwa bụ nwoke, nwaanyị ewepụta aka ka o kwee gị n'aka. Arụ ka ọ bụ. Mụta ya tata no complete arụ. Ọmụnwa kwuru ya arụ ka ọ bụ. N'oge mgbe gboo, o nweghị ebe a na-eme ihe nwaanyị ga-apụta, nwaanyị ekwe nwoke n'aka, ma ọ dị ya a na-ekwu okwu, ọ ma ihe ọnụ, ọ gaghị ama ihe ọnụ, ọ ga-edote ọnụ ya duu. A na-abịa n'oge mgbe gboo, o nwere ụmụ nwaanyị na-anọ iche, ụmụ nwoke anọrọ iche, iji wee mee gịnị? Wee kwanyere ana ugwu. Mana kịta anyị bụ ụmụ nwaanyị ga-achọ ka anyị nọrọ di anyị n'ihu, which is very wrong. Anaghị eme ya eme. Mana nke kacha ewute m bụ ndị anyị iche na-achị anyị, eze na-aghọgbu ndị ọ na-achị. Ịpụta na public ikwe nwaanyị n'aka. Ihe ịkpụtọrọ n'ana bụ ike nga gị ka ị kpụrụ n'ana. N'omenala Igbo ka isi n'omenala Igbo abụghị gịnị? Ọ dịghị njeniwo. Omenala Igbo ka ị kpụrụ n'ana. Nwanyị na-eche ekiwu ya. Igbo nwere omenala. Nwee omenala, nwee nsọ. Igbo na-asọ nsọ ana ọfụma. Merenu ndị Igbo ji achụ ahụ n'ahụ niile. Igbo na-achụ ahụ. Mana enu ụwa nke anyị nọ kịta,
ndị ahụ ga-akụziri anyị bụzi ndị anyị na-akụziri duto gịnị ha erijochana ha erijochago onwe ha righa onwe ha. Ndị be anyị si na mmadụ irigha onwe ya ha erigha, some of them erighago onwe ha, ha amasị their left and right, ha amaghị left and right ha, ha amaghị ihu ha, ha amaghị azụ ha. Ụfọdụ na ha mechaa ihe ahụ ha anaghị anọ ịmana ana na-egbu mmadụ, ana onwe ihe gburu mmadụ n'elu ụwa ka ana na-egbu mmadụ. Akwa ejiji iyigodo n'ahụ gị ga-egbu mmadụ. Ụna mana akwa isi agụ ga-egbu mmadụ ma onye ahụ akwa ihoro ya ugwu onye ihe anasede. Ịma na okpu mmemme na-egbu mmadụ ma ịkwa ihoro ya ugwu onoshi wee dị. Ụfọdụ yi akwa isi agụ n'ahụ were na-eme arụ. Ụfọdụ ma Jọọjị ukpo Jọọjị were na-eme arụ. Ịma na ọ na-egbu mmadụ, ọ na-egbu mmadụ gbunye onye ahụ anya. Ihe a ga-achọkwa onye a jechara mmemme wee bata betụ ihe o mere, ihe ọ aktịrị ọ ya mere gịnị gburu ya. Ịma na mbọsị mgbe gboo na mbọsị ụka anaghị eni ozu, anaghị eni ozu mbọsị ụka mgbe gboo, maka o nwere mmemme ndị ama na-emewe mbọsị ụka. O nwere ana a na-eme mbọsị ụka ahụ eni ozu, mana kịta from Monday to Sunday a na-eni ozu. Ọ dị ka ime iche ndị mara agba afa, o nwere mbọsị ha anaghị agba afa. Ndị mara ihe afa bụ, o nwere ndị na-agba afa once in a week, nwere ndị na-agba ugboro na-abụ n'izu ụka, iji wee mee gịnị ka emekwa ana dewe iwu ana ka iwu ọdịnala si wee dị. Mere nnu ọ bụ mbọsị niile ka eji awa ji. N'oge mgbe gboo ọwụ mbọsị niile ka a na-ahụ ji n'ọkụ. E nwere ihe mechara eji eme ihe ndị ahụ niile. Ọ gwa gị na anaghị ahụ ji n'ọkụ, mbọsị nkwọ ha na-ahụ ji, mana mbọsị orie ha anaghị ahụ ji n'ọkụ. N'oge mgbe gboo ka m na-agwa gị ihe a. Nwaanyị chịpụta ji asị ya mba ya chịbaa ya, aya ha ahụ ya n'ọkụ n'ụbọchị ana. Mana kịta eweta eji ahụ n'ọkụ. Ịma na mmadụ nwere ike iwere ogbe eji wee hụchaa ya n'ọkụ pụọ n'ụzọ moto akụgbuo ya ma ọ mashin akụgbuo ya. Asọkwa onye ka ahụchara ji n'ọkụ kịta wee richaa wee sị ka o jefu mmadụ. Ịma na ji bụ mmadụ, ji bụ mmadụ, ji na-eku ume ka mmadụ, ji na-ekwu okwu ka mmadụ. Ịma na ede bụ mmadụ. Ị na-ene anya o nwere mgbe ihe aga n'ahịa wee jee gote ji, ị na-ahụ na ji abịa nwee ihe dịka mkpụrụ ọkpa na-ese ọ aka na-ese, beta ụfọdụ amaghị ihe ọ bụ. Ihe ụdịrị ji dị one ahụ gote ya, igote ya were ya nata, were ji ahụ uwe okwu ka isi chọọ ka ahụ ịnọ n'ime ya dịrị gị. Ikwucha okwu ahụ, ime ihe ị ga-eme wapụta ebe isi ahụ dewe ya, si ya na gị chọrọ ka ọ pụtakwa ụwa ọzọ, sonye ji ahụ n'ahụ ọzọ, ji ahụ ga-adịkwa one a wee pụta. Ọ pụtazi ọpụta fuu iji gosi gị na ji bụ mmadụ. Ọ bụkwa majik ka ọ bụ ihe awụ gịnị, ihe Chineke kere ka iji wee gosi anyị na ya nọnyere anyị n'ụzọ dị iche iche, mana ya amaghị ya. Anyị ji ihe mfọtọ wee na-afọtọ ebe niile. Ị na-ene nwoke echiri echichi okuritekwe nwaanyị n'aka, ịmakwa ihe ọ bụ arụ ka ọ bụ, nnukwute arụ ikwe nwaanyị n'aka. Nwaanyị na-agbasa mpara were anyụ mmamịrị ka gị bụ nwoke kwee n'aka. Ọ chọọ ka ikwe ya n'aka, isi ya hụnọta imetụ ya aka n'ubu. Ihe a bụ gịnị? Ugwu a na-akwanyere nwaanyị. Ọ sị gị na ya echiri eze, egwu ya na nwaanyị anaghị echi eze, ihe nwaanyị na-echi bụ lọlọ. Iwuo ya na ana gwa ya si ya na nwaanyị anaghị echi eze n'ala Igbo. Even na ana Yoruba o nwere ihe ha na-akpọ echichi a na-echi nwaanyị.
nke mụ na onwe nke m sokwe wee chie. Anaghị echi nwaanyị eze. Ihe a na-echi nwaanyị bụ gịnị? Lọlọ ka a na-echi nwaanyị. Wụ gịnị? Nwaanyị mbi ụnọ na-ebidoro na-eme gịnị? Na-anọdoro nwoke, mere na-eji nwe oche a na-akpọ nwaanyị nọdoro okwu.